waka waka Chimaobi ka Chineke nara mkpụrụ obi gị na ndokwa. Amama ga-abụrịrị anya mmiri ga-akpọ Friday, 16th of February, can't tell Nora. Follow me, if everyone goes in, I don't be a foreigner. Chimaobi ana, waka waka na. Onye kambe kosara, onye kambe pesara. Sampe, oh, Chimaobi, hey. Onwego onye ga-adị ka Chimaobi, hey. Onwego onye ga-adị ka ya, onye ga-anọchitere anya ya, waka waka, ọ bụ ka isi na unu onye ga-ebi, unu onye ga-afọ. Waka waka, ọ bụzi isi na ama m na ọnwụ ga-adị, anya mmiri ga-adịrịrị. Nwa bịara ụwa na, nwa bịara ije na, achala ugo nwanyị Chimaobi, nwa bịara ụwa na, nwa bịara ije na. Waka waka, okisi jebele, nwa bịara ụwa na, nwa bịara ije na, nwa bịara ije na, nwa bịara ụwa na, nwa bịara ije na, nwa bịara ije na bago, nwa bịara
isi Chidozie aka m ọ na-ebakwa nwa mụrụ amana Adamo nwa bịara ụwa na Chidimma na-ebe Obinna na-ebe Uchechukwu na-ebekwa nwa bịara ụwa na Chibuike na-ebe Mr. Isaiah Okafor ịmana ọ na-akwa akwa Mr. Michael Akam ọ na-ebe akwa Oko Polytechnic ha niile na-ebe akwa agazụta asị na ọnwụ bụ ego anyị ga-azụta gị Chimaobi waka na Chimaobi na ndị gị na ha na-agụkwa akwụkwọ Chinese student ha niile na-ebe akwa Biafra niile na-ebe IPOB na-ebe Sambe Onwegbudo Prince ana m akwa ọ bụ onye ka m ga-akọsara ezigbo nwanne m fụrụ n'anya Chimaobi Sambe Chimaobi na waka na wabịara ụwa na Chimaobi na waka na wabịara ụwa na ama m na ọnwụ ka dị ama m na akwa ga-akwa Chimaobi na wabịara ụwa na ọnwụ wabịara ụwa na Sunday Chimaobi ọ bụrụ na ị nwere ọnwụ chi gị gị na chi gị mana ọ bụrụ na aka mmadụ dị n'ọnwụ a ose buru uwe gaa lụrụ ụka ọgụ Chukwu okike bịa aja na mmiri gaa lụrụ ụka ọgụ ụmụ Biafra na-ebe ndị oyi gị na-ebekwa Biafra si niile na-ebe ụmụ ụwa na-ebekwa Chimaobi na ezigbo mmadụ ka onye na-eme n'ụwa ya biko jisike nụ na mụwa bụ Don Prince Sambe ekwuru m okwu oyi na magaba studio ọzọ ọ bụ n'ihi Chimaobi ka m jee tie egwu a Chimaobi na nwa m hụrụ n'anya n'ihi ọnwụ Chimaobi Biafra gabara na mmezu n'ihi ọnwụ Chimaobi anyị ga-enwe onwe anyị n'ihi ọnwụ Chimaobi ọnụ niile kọrọ ogiri ọnụ ga-emecha wee lasịa iyo nwa bịara ijana
Chimobi asị gị dịbe ebezina akwa ọzọ ma bịara ụwa na ụmụnne Chimobi asị m unu dịbe unu akwazina akwa ma bịara ụwa na Biafra niile asị m unu dịbe n'ọga emekwa ọzọ ma bịara ụwa na ndị oyi Chimobi akwazina akwa ọzọ akwazina akwa ọzọ ma bịara ụwa na George Onyibe Chimo akwazina akwa ọzọ ma bịara ụwa na Anambra niile Biafra niile ụmụ ụwa niile ma bịara ụwa na ọ dịghị onye furu eru n'ụwa elu ụwa bụ anya onye zuru nke ya alaba ma bịara ụwa na elu ụwa bụ mfu mbịa ahụ Chimobi Woma ma bịara ụwa na chichiri echi ga-eforiri onye bịara ga na mana onwe ebula nye ụzọ ma bịara ụwa na ma bịara ije ana ma bịara ije ana Chimobi ana